This is one DJ you don't wanna fuck with. Is your boy DJ S Shine Best International. Agadi nwanyị niile agadi nwanyị tolkoli niile mana mmazi niile na-elukwali ya elu maka niile na-ekwuzi enu ebe agadi nwanyị na-achọzi dị adịnụ n'olisi anyị agbabịa afọ mana agadi nwanyị amazi welire no ọba agadi nwanyị ka ikpe maziri ka ọ bụzi nine ka ikpe mara nọ ya bụ onye bili bịa bilikwanụ agadi nwanyị na-achọzi ife oge elinu n'ụwa nọ ife na-agụ agadi nwanyị abụrụ niile nụ agadi nwanyị abanyezie n'ọfịa nụ inine ka ọ na-achọzi ọfụzie niile mana inine nọrọzi n'onwe ya agadi nwanyị afụzi niile agadi nwanyị amụlianụ obi ọcha jụrụ afọ inine anya ya irizi inine gbanụ nkịtị agadi nwanyị ababazie niile nụ agadi nwanyị agbakọlọsịa niile nụ o bụrụzie n'ụnabanụ oluzie n'ụnọọsị agadi nwanyị na-amụ n'obi ọcha n'ụhọ n'ife oge eli mana ụmụazị niile na-elolili ya n'ife ọzọ n'ụhọ agadi nwanyị ezibe niile n'esisi anụ agadi nwanyị elibezie niile agadi nwanyị elibe n'ụlọ ọnọdụzie n'aṅụrị
Mano mazini ni nenoli eloli. Ifoge mi na fono agadi nwanya na. Ini newe kwa dozi ya nolo no. Agadi nwanya nge kanga no. Agadi nwanya chuku kele na ya kelumu. Ijozie kamu mwini nenazie na nkiti mangi ibili ndezenu no ini na dezie no agadi nwanya koba afomu ini nemenu ini nebido no ini nebido jenu muli bano agadi nwanya ojile pomni na muli na mungu wezamuli asina gadi mwai na bini neno obobalisia tolieno mano mwazini mneleloli alilo maka gadi mwai nelogo kesini nene omwazini nelogo kesibu yafo Makonyu kwa mwene ezu aziliano wano Obuluzi eko overtime beziliano Makano overtime adade kwa mbosi Mano ugwo mwabo n'onwa Nyabaka di mwa itwa nilimi Ichi aziyeche kwa netu chuku sike ino Etu akashi sike kwa zinine Inelo ziki gesili nene Inelo kwa go gesi waya po Onye bili bia bili no Onye buni bia na mkete no
nwelu ntị ghọta ibe na-ekwu onye ji n'uche ghọrọ ibe ya nọ ka chi si ke agadi nwaanyị ka o si kekwa ịnyịnya mana o nwazi onye chi gwara ya bụ ibe ya nọ maka na agadi nwaanyị ekwenye nwa n'aka ife agwara ya ya na-ede nwa anya ọ bụ gịnị ka ọ na-atụzi m na ga-atagbu ya ọ bụ ife agwaziri ya nọ agadi nwaanyị ndezere ile onye bụzi ike ise ọ bụ oke ise ọ bụzi ike ise ọ bụzi ike ise ọ bụzi ike ise Cha Igbo kwenu. Yeah. Cha Igbo kwenu. Yeah. Cha Igbo kwezu ono. Anyị ga-anyị o.
n'anya bụ eziokwu nke nọ na ntị bụ asịnụ maka na ọ bụrụ ezi eji mmadụ agwọ na agwọ na-enye ibe bụ n'anya bụ eziokwu nke nọ na ntị n'ọbụ asịnụ ọ bụrụ ezi eji mmadụ agwọ na agwọ na-eyi eyi agwọ nwere ike osisi osisi nwere ike ka agwọ ezi oyi ọgajọ nwanne nne n'ụwa ezi oyi gwa ya eziokwu oge na-ejekwu nne n'ụwa egwu ụmụnna dị iji amụmamụ egwu ụmụnna dị iji akọmọnụ egwu ụmụnna dị iji akpọm onye nkeka amụtazikwa m egwu nne n'ụwa nwadị ka ya egwu mebi n'ụwa ewe m egwu na bilenu obi dị nwa m n'ozobiri chinedu nwa m n'ọdị Ifeanyi Chukwu ọbịa nne mmanya mgbọsị jelu ka na oti ego ti gbasi eje n'ozobiri nụ ijele na melu nwa alụsị ọbịa fụ mmanya kano ga nziche Sokoto aike Sokoto n'ozobiri n'ọdị sọ ike otu afọ nwenye nnewu bịa n'obodo Alhaji Suleiman mmanwa nebolisa bene manya ni zobinu nyoma ne so tekene Sokoto gasi je buso kaduna bundendi le sio no bumo ibe bunanya wejo kugenu na di no basimo obrezeji matwa kwa na bone yeyo oge na-echekwu nenu uwe bụ ụmụnnadị ija mụmamụọ ụmụnnadị ija kọmọnụ amụtazikwa m egwu nenu ụwa mmadụ ka egwu mebio obi dị mma mụ n'ozobiri nwa ka ego bịa mmanya Victoria asị na Chinedu nwa mgbenye isofe ka gwa ọbịa nne mmanya na-ede mmanụ onye nnọkwa na-ede mụsọ na-ede ụsọ rezo nwunye ka gwa ọbịa na-ede mmanya onye ọma na-ede mụsọ ekene asị na ibe adịghị nwa nọ ibe yi nwa na-ede mma ekene asị na ikuku ada manọ ya nọ Ayabala
eziokwu amaka mmanụ eziokwu ka ego akwa bụlụ ọbịa nne mmanya n'izu yo mmanwụ olisa gaze n'ụzọ ofe bụ n'anya bụ eziokwu nke nnụ na ntị n'ọbasi ọ bụrụ isi eji mata akwa na akwa na-eyi eyi akwa nwee dịgo Yeah. Igbo kwenu. Yeah. Igbo kwezuonu. Anyị ga-adị o. Anything you dey do, anywhere you dey o, anywhere you dey o, pray for longer life o. Na when life go dey o, you think of what you do. Na when life go dey o, you think of better tomorrow. Mama yeye, opportunity. Opportunity. Oh, let life is opportunity. Opportunity come across. Mama yeah. Opportunity. Sister yeah. Opportunity. Oh, let life is opportunity. Opportunity come across. Everybody likes to be in a better position. The world is according to your destiny. Make you put mind if anything you do. If you try and fail, oh, you better keep on trying. If you work hard, oh, you pray to God Almighty. For one's life, there is so. Mama, yeah. Opportunity. Opportunity. Oh, let my face. Opportunity. Opportunity come across. Mama, yeah. Opportunity. Sister, yeah. Papa, yeah. Mama.
suffering, go take it, catch monkey. I say, make you take your life easy. Brother, make you take your life easy. Sister, go better, go better. Mama, yeah, yeah. Opportunity. Sister, yeah, yeah. Mama, yeah, yeah. Opportunity. Oh, take life easy. Opportunity. Opportunity. Opportunity, come on. Mama, mama. Opportunity. Mama, yeah, yeah. Sister, mama. Opportunity. Oh, take life easy. Opportunity. Opportunity. Opportunity, come on. Is your boy, DJ S Shine Best International. What's life? There is hope. When there is life, there is hope. Now when life says, you think of picking, you think of money, you think of tomorrow, how it go better for you. So, make you put mind when anything you dey do. There is no harm in trial. Suffering, catch monkey. Opportunity come but once. Yeah, mama. One time no see. What see?
Cha Igbo kwenu. Yeah. Blazing the steel. Bring the heat. Is your boy, DJ S Shine Best International. Wonke iba afa mmadụ. Onye ga-aghọlụsi onye ọzọ na-ahụ. Oweli aje tụbado n'anya nke ya. Onye na nke ya nụ. Ọ bụ onye pụta okwu isi onwe ya. Ị ga-aghalị nke eji ekwube nke onye ọzọ. Maka ife dị onye mkpa n'ụwa ka ọ na-achọnụ. Onye ga-aghalịzi nke aje chọba nke onye ọzọ. Wee nke ihe o. Akwalụ m nwa nke m ka m kwulunu. Maka na ọ wazi ife na-akpa anyị na-akpa m. Onye bụcha n'ụwa n'okpuru nke ya, anụ m nke m nụ, na mụ na chi m n'aka, ọ bụ nke ike nji aka n'ụwa nụ. Ọkwa mpụta nkwulu mkpa m n'ụwa m, onye ọma ịpụta ikwulu mkpa ị n'ụwa nụ. Onye kwunalụ m nke m, ọnụ chinye m n'ọdịfụ n'ọbụ gị ga-ekwuchiri m ọnụ m n'ụwa nụ. Ifeanya
onye mmadụ fụ n'ụwa ka ọ na-ekwunu onye ga-ekwuzi nke anyị ya n'afọ azịnụ ya bụ na mba ị ga-ekwunu ekwuchina m ọnụ m nụ ọ bụzi ndị igbu chikere m na mgbosi onye ọbụla na-apụtazi n'ụwa nọ onye ọbụla n'oche nke ya etu oche dị ka ọnụ okwu ị ga-adịazi ya bụ onye pụta ya kwuru nke ya onye kwuchinala onye ọzọ ọnụ ha oluzienu na omumenu onye pụta omekike ya n'ụwa mbe na-ewepụtalụ nụ mgbanụ ofu ya aka ibe mbembe afọ nụ asị na mbe na-abọpụtaziri mgbanụ ofu ga-akarị ibia mbamba afọ ya bụ n'olu na omume onye pụta okwulu ọnụ ha ọ bụ onye ga-azọlụ nke onye ọzọ nụ ọ dị akwa na ofele is your boy, DJ S Shine Best International.
ekwucha n'ọnụ aka obodo mana Azubike bụzi afa mmadụ nọ onye na-aga n'ihu na-enazi anya n'azụ onye mmazi ka azụ adị okwe nke ya azielu m nke m ka m kwuo nụ onye ya enwenyezi bịa n'aba elụmụ nke m ka m kwuru ma gị biko kwuru nke gị itinye na m na baghị ma mmechie na nke m ka m kwuru nke m n'ụwa dimba na-abụ na-aga n'ụzọ m n'ofu onye ga-aga n'elu okwu niile agha ọha manya n'ụlọ aka niile agha azị n'aka njekwu nke m nụ ma ibiko kwuru nke yi ma ya nana m nke m n'ike n'ụlọ kwa nke yi nụ ma mụ kwube nke m maka na kwuo nke iwazi afa nọ onye jizi ike mmadụ ibia ike anyị niile dịzi n'aka Chukwu nụ onye anakwa n'ibia nke ya Papa wa gadere gema, Papa wa gadere
mem demano akadema ho oye bukwere nwanne ya n'ụwa na ya ebiri onye bukwere nwanne ya n'ụwa na ya ebiri o onye buru ejeje mba ọ na ya esoro were anyị ndị ejemọlụ jụgazụri ka e were nwanne onye ejemọlụ ọza igwe onye ejemọlụ okirikiri ka a na-agbụpụ ose abịa ya elu oke soro gwure ma mmiri kọ ngwụrụ n'aka olu oke chief prince ọkọnụ onye ọ ga-adịrị mma the HSK traditional prime minister ụwa dịkwara gị mma
lo maya na nuko pe mu maya na nuko pe moja otigo no mana kugo na balu ni we kugo na balu ni fe kugo na balu ni fe amanseki samra mute mu ibrunye me bada na kama kozo fuino to amanseki se kwa bia mati ko amanseki se sabia mati ko dai ali watu kuma bolo kutese ali tu konisi ali tu kunabo nemanda chekiro nemromosu onye nwere ndedete nemromosu yadio ya dona woze wote mdebu goyo funo onye no nyeke kemu na nafo ubelu mba kusenta esisi omi kuko onye nwere asukeko iba he kuko onye nwere asukeko onye nwere asukeko amalise kisa amalise ebo nye si bu wakosi ana Group of companies limited. Yes, you won't want to follow Nanya. Yes, you won't want to follow Nanya. You won't wear. She would never listen.
mmadụ atọ na mmadụ 15 ka Chibujono na-azụ n'akwụkwọ. Aga m ekwuzi unu eghela ibe ya. Ndị nyere aka balụba alụsị na-azọpụta ogbenye metụ ụwa mma. Ezigbo nna Dobi, ezigbo nna Chinedu, nna Ogochukwu na Chukwuebuka nwa mama. Ka anyị gabazie n'Ọkụzụ, anyị lụzie n'Ọkụzụ junction, anyị agaba na Joneb Holiday Inn, ebe anyị ga na-ayọli ndụ ọkasị mma Holiday. Holiday Inn, Joneb, Holiday Inn, Holiday Inn, n'Ọkụzụ, Holiday Inn, n'Ọkụzụ, n'Ọkụzụ, ebe anyị ga na-ayọli ndụ, ebe anyị ga na-enwe aṅụrị, ọkasị mma. Kedu maka Odozeku Nebolisa, Chief Mrs. Vania Ochinwe nwanyị ọma. Anya bulugo, onye ojeko onye oji mma. Onye ojeko onye oji mma. Imesi mma n'elu ụwa. Izizi ezigbo omume. Alụsị ọkụzụ, metụ ụwa mma. Alụsị ọkụzụ, metụ ụwa mma. Alụsị ọkụzụ, metụ ụwa mma. Alụsị ọkụzụ, Ụka ome. metụ ụwa mma. Alụsị ọkụzụ, alụsị ọkụzụ. metụ ụwa mma. Alụsị ọkụzụ, Ụka ome. metụ ụwa mma. Alụsị ọkụzụ, alụsị ọkụzụ. metụ ụwa mma. Nwanne dị na mma ọbụ okwele. metụ ụwa mma. Alụsị ọkụzụ, alụsị ọkụzụ. metụ ụwa mma. Wele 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 wele. Ija wele. metụ ụwa mma. Wele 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 wele. Awele. metụ ụwa mma. Alụsị ọkụzụ, metụ ụwa mma. Chibujono Nebolisa. metụ ụwa mma. Metụ ụwa mma. Alụsị ọkụzụ, Alụsị metụ ụwa mma. alụsị Alụsị ọkụzụ, alụsị ọkụzụ. metụ ụwa mma. Alụsị Alụsị ọkụzụ, alụsị ọkụzụ. metụ ụwa mma. Alụsị na-azụ ụmụ ogbenye asọ. metụ ụwa mma. Chibujono Nebolisa. metụ ụwa mma. Is your boy
DJ S Shine Best International. Omega Brunei of Bamba, Chief Executive, Opele Holdings Limited, Chief Executive, Rosemont Nigeria Limited, Chief Executive, Opele Finance Company Limited, Real the change, yo. Traditional Prime Minister Opele. Maurice Bekwe, Imanu no welo ne chukwu bachapulanya, kese popo manne noa, kilego ibo wesabaro, akukwesi la famba, yezimwa, akukwesi,
dulumu mama bịa dulumu no mama bịa dulumu o nemi igbo n'aka nwa mmụ ịsaba ọ bụ n'aka nke na-ana kedu ibe anyị chọziri n'elu ụwa ndị Igbo kedu ibe unu chọrọ n'elu ụwa ibe anyị na-ekwu bụ prezidenti Naijiria gabụ onye Igbo is now or never. Kedu ibe ndị Igbo na-ekwuzi president of Nigeria who is an Igbo man is now or never. Na n'ugo ibe m na-ekwu maka gịnị arụ abụbago ndị Igbo ịnọdụ ọka n'ọkụ ọ bụ na arụ abụba ọka ụbụ ọgba ụmụnne m unu mana arụ abụbago ndị Igbo ụbụ so we can never surrender. Tita. Independent in Nigeria. Nigeria independent is our father's property and we can never surrender. Nigeria independent is our father's property and we can never surrender. Oh, kedu ibe nji wee kwuo ọbanya zikiwe onye wetara independent na Nigeria ma zik achịrị achị iberibe ekwuwe ụnụmalọgwụ zikiwe bụ dọkịta Kwame Nkrumah yoza ya efo na Ghana onye wetara Ghana independent na bebe ọzọ ya efo chili ndị Ghana top man of Liberia onye wetara independent na Liberia na top man mụchiri Liberia unu mara Isoko Ture Ahmed Isoko Ture onye wetara independent na Guinea na Isoko Ture chiri ndị Guinea na amago Jomo Kenyatta onye wetara independent na Kenya Jomo Kenyatta chiri ndị Kenya Emperor Haile Selassie onye afiri ndị Ethiopia mana Emperor chili Ethiopia unu nụrụ maka Gandhi of India who fought for India independent na Gandhi chili ndị India sojazi iwe baba omeka ọ dị mma onye wetara independent na ya chịrị achị o ji ọgwọ tụtụ wee nye ndị North o were ọchịchị wee nye ndị North wee nye Tafawa Balewa ka e wee bụrụ one Nigeria. Ịbọgana magwazi ka iwe ịbọgana magwazi ka iwe dịka ịbọgana magbu nna ama mmụ ya anyị nụlọ ọgụ mgbe arụ ịtọ egwe milion ndị ọgbanya zika iwe si anyị ya n'ata ka anyị bụrụ one Nigeria anyị wee ya n'ata meri mgbe Igbo si ya n'ata sịa a ga na-afanye Igbo n'ụzọ Nigeria ga na-elu na ndị Igbo n'ụzọ ka bụ marginalization Igbo ga na-amagbu nna ama mmụ ya Igbo ga na-amagbu nna ama mma Igbo ga na-amagbu nna ama mmụ ya n'ụlọ tiwaị ya eberebe
Nigeria nwere tribe ịtọ North, East and West. Hausa achịgo ndị Nigeria ugboro agụta Yoruba wee chịkwuzie ugboro oke wee lutu ndị Igbo lue na nke nwe oke lutu onye ajarụ olue na nke ebo oke lutu onye ajarụ olue na nke nwe oke lutu onye ajarụ olue na nke nwe ya eberebe egwu n'ụlọ nso Ijeli 2007 na nye echesigo ụmụnne m na-arụ abụbago Igbo ugwu. We can never surrender. Ibe anyị chọzili na Nigeria bụ president of Nigeria who is an Igbo man now or never. Anugo even na-ekwu and we can never surrender. Eberebe ekwuwe onye ọbụla ga-eme ka ndị Igbo chia anyị soro ihe n'azụ. Ọ bụla ezigbo mmadụ ma ọ bụrụ ga-eme ka onye Igbo chia anyị soro onye nwe n'azụ. Maka na arụ abụbago Igbo emesịa asị na ndị Igbo enwere okwu na ya bụ ntụ na o nwere ndị nwere okwu na Hausa tili Nigeria Wanda Shehu Shagari MPN banweli PRP na tili Nigeria ọrụ Yoruba na-achị ibe m Yoruba nwere eli na bebe mana Obasanjo na-achịrịrị kedụzi na ike o si bụrụ soso ndị Igbo enwere okwu na ya bụ ntụ ibe solo onye nya kwube pati solo onye nya dị kwue kama ibe anyị na-ekwu President in Nigeria Gaboni ụmụnne m is now or never and we can never surrender. Tita ndị Igbo mmadụ atụ n'egwu onye agba n'ọsọ maka na anyị aka nụrụ ọgwụ ọzọ. Ideologically anyị ga-enwe ibe anyị chọrọ, politically anyị ga-enwe ibe anyị chọrọ, diplomatically ndị Igbo ga-enwe mmeli. Ya bụ onye atụ n'egwu mana anyị ga nụrụ ọgwụ ọzọ ya eberebe ekwe n'ụlọ. Onye ọbụla bụ onye Igbo onye na-azụ president of Nigeria ya dịkwa ready to die. I repeat. Onye ọbụla bụ onye Igbo na-azụ president of Nigeria ya dịkwa ready to die. To free his people. To free his people. Ka o wee gbapụta the masses.
masisi ataga abụbụ ya ndị mmadụ ataga abụbụ anyị na-ata abụbụ ibe anyị nwere ibe ụmụnne m mmadụ ọ na-anọrọ na mmiri ntị aba anya kedu ibe nna na-ekwuzi ụmụnne m na mmiri ịdọ na-eju n'ọdọlụ nwa nkịta mmiri ịdọ na-eju n'ọdọlụ nwa nkịta mmiri ịdọ na-eju n'ọdọlụ nwa nkịta ụta ya golu mkpala jee maa ngwo na anụkwa ụta ya golu mkpala jee maa ngwo ndị ọrụ osi m ka abụla awụ ejizi na awụ na-echi ntị onweli na anụ akpọrọ okwu ọzọ eberebe uwe ndị Anambra steeti be anyị o nwere ibe m ga-akwụ unu egwu na gọvanọ abịa kama unu ga-ebu gọvanọ ka anyị gbaa mbọ ka anyị buo Anambra faktọ kedu ibe bụ Anambra faktọ ụmụnne m ndị Anambra steeti ka m gbawa unu okwu mmadụ egwu na gọvanọ kama unu ga-ebu gọvanọ ka anyị gbaa mbọ ụmụnne m ka anyị buo Anambra faktọ kedu ibe bụ Anambra faktọ onye chivanye emebie nye Anambra onye chivanye emebie nye gọvanọ bidoro ọfụma ọgwụ anyị mebili gọvanọ ọ na Anambra faktọ kedu ibe ọ bụ onye chivanye ejebe bi ya si ya bịa ka o mebe ka anyị si eme ọgbagbali ka ndị Igbo si eme onye nwa ọbụbụ onye Igbo osolube mebe ka esi eme ezitela anyị kọmishọna polisi anyị ejebe mebi anya lokal gọọmenti chairman anyị ejebe mebi anya eberebe uwe unu na-akpọli gọvanọ ma ọ lụrụ ọrụ ka nchụwa aja ụchụ ndị lokal gọọmenti chairman ka m na-ajụ nwere ebe a na-alụ onwere ikote egbochiri egbochi onwere ụzọ awụrụ ukolota Naijiria niile dị sekuriti ụmụnne m Naijiria niile dị sekuriti si n'elu wee nye n'ala onye mmasị iwayi dịta eberebe uwe kedu Igbo na-ekwu dị president of Nigeria ga-abụ onye Igbo is now or never ya bụ ibe anyị na-achọ maka na arụ abụbago Igbo ụmụnne m ndị Igbo ọ bụ na ịnada ọka n'ọkụ arụbụgo ọka ọgba ya na-ekpudoro ọbụ ime aka na anụgbọ ibe m na-ekwu mmiri jụrụ ite na na-abịara ya aka ụmụnne m agbụsị omimi wee lie une emesịa mgbiligbo ya esela enu onye nwụrụ anwụ ebe ekwuru okwu ozu a na-anụrụ isi na anụgbọ ibe m na-ekwu nwata nwaanyị na-ejere ọgụ igwe na-ejere ọgụ
obodo amala ibe bụ mmụọ ọ bụ na nwaanyị amagolu mmanwụ obodo amali nke egwu bụ oke mmanwụ ndị Igbo gbara ụda ejiji kasị mmanwụ ụgamụ melie ọ bụlụ mmanwụ ndeli eberebe ebuwe onye omozi waye mama bịa dulu m mama bịa dulu m mama mụọ bịa dulu m mama bịa dulu m na nne m bịa dulu m onye omozi waye eze agụ na nnukwu ibe m na-ekwu si ga-egwu n'oge mgbe na nzube Egwu ọgwụ nwanne m
ụlọ bati a ka ị dọwa n'ụlọ emeghe na emeghe ka ngarịba ọlụọ mụ na ndị ọcha setụzie nnata na jikpọ ya bati ibe dị n'ime ihe dị n'ime abati a oge ezula anyị ụwa anyị egwu ebula abati bube na ụlọ obula abati dọwa wee na-enweghị na mgbe echi dị ime ga-anata na ibe dị iche ga lelele onye nlọ na-egbu ọnwa ndị maka ọgbakọ onye alụlụ na-egbu ọnwa ndị maka ọgbakọ onye alụlụ ma na-egbu ọnwa ndị maka ọgbakọ onye ọbụla na-awụ nọ Krismas echi dị ime wee nama obodo be osi ọlụzi obodo be ka anyị na nwanne ya meghe akpati ibe dị n'ime n'oge ezugbo ụwa ma ihe mara na ọbụ mgbakọ bụ ibe dị n'ime akpati n'okwu ego bụ ibe juru n'abalị egwu ọmụ nwanne ya ụlọ abalị dọba ụlụ n'obi na mgbe chi dị igwe ga-anata ahụ na emeghe abalị ego dị n'ime abalị ga-esuru ụwa n'ụwa unu gata bụ ka ekwensu ise n'ụwa taịm Waliwa uche ego dị n'abalị a mmanụ ọ dị mma aga m enye nwanne m echi ime ọ bụrụ na ọ mụrụ ọ bụziale na ọ mụrụ ka m bụrụ abalị ahụ mmeghe nya bụ abalị ozuole m ụwa sọgbuo eluzie mbọsị Disemba 25 mbọsị a na-agba Krismas egwu ọnwụ gwara nwunye ya unu sisia rice unu bụ ude ka echi n'ime onye bụ ka ndọwale nwanne m nwata nwaanyị mere ibe dị ya kwuru sisia rice unu onye bụ rice echi n'ime onye bụ ọkụ egwu ebulu rice dọba wali rice dọwale nwanne ya echi n'ime wee were poison wotinye leshi n'ime egwu ọmụ wepụtasị olili n'aka n'ụlọ na-echi echi n'ime echi n'ime wee nata egwu ọmụmụ resi n'ọlị nwanne ya echi n'ime nwere ndị na-eti ihe poison o wee nọla ala wele nkanyili ihe resi n'isi ya nwantị ntị oge o wee gbọba ọbala n'ọnụ Jadi jadi bapele, jadi kamu kemelo, apa kamu kata wema? Ewa wama po, wejo di bioke akwa wani oya. Mane mana mana no wane kwa muti ni kamu kwaise. Wow. Imana wero belonge, eshi di bene wa mu. Maka onye alụlụ ma na-egbu nwanne maka
onye lụrụ na-egbu onwe n'ihe Makamaka. egwu ọnwụ na-egbekwa n'ụlọ obodo n'ebe kedu ka anyị ga-esi wee mee ide eji biri n'obodo nyekwa ọgwụ jere igwe ebe ndị mmadụ ajọkwa ọgwụ ihe ma ba mara na ọgwụ egwu ọgwụ kwuru nwanne ya ebula ozu wee n'ihe gbawa ozu ndị wee kwasịa egwu ọgwụ wee chọba ibe eji gbuwa abatị ebupụta abatị ya bụla ego dị n'ime ya wee mewezie ụwa ya n'oge ezuru ya ụwa nwanne m ịmana egbu uwe abatị mee ụlụ n'ibe jụlụ n'ime abatị n'ọbụ ọgbọkọ egwu egwu daa na ana bido akwa alịlị ebe egbugo m nwanne m Makamaka. egbugo m nwanne m Makamaka. chukwu kere ụwa kedụ ka m ga-eme Makamaka. o ji weta ibe bụ ọrụ obodo pụtasịa ewere nneti egwu ọgwụ egwu ọgwụ ya bụ na oge gburu nwanne gị maka ọkpọkọ ọrụ obodo wesị maka nke a na ọ ga-akwụlịla ụdọ na ọ ga-akwụlịla ụdọ ewegbu ya nya ụwa ụdọ maka na ndị ya agago na ọnọdụ n'obodo na o nwere ozi ụlọ ọ bara egwu ọmụ wachịlụ ụlọ mapịa n'elu ego nwa na m agbakwu onye ga na-elisi ya echi n'ime gburu onye ọcha maka iji ọkpọkọ egwu ọmụ gburu nwanne ihe maka iji ọkpọkọ egwu ọmụ kwesịrị ụwa ụkwụ ọkwụ ya ụwa enu ụwa anyị nọ n'ọdịgbo alilido anya mma ụwa ọdịgbo oji nnaka onye ọma nọ n'ibite nwanne m na ọ ga-adịrị gị mma chukwu dọkawa amụrụ onye na-ego na ma nwụrụ shopman express Nigeria limited ịmadala nwụchi eze ike nga ndị achala niile abịala onye ọma chukwu kere ụwa dewele ime ejima ngozi nwa akụwa oyima melora na ndị ise oyima arụsị nwa ngwa ezugo mba n'ọbụ chairman maritime limited omereta services limited ọga patapata ibe mena ime oyimu pọlụ shi ime ugo ndị anụgboji ezi oyime ịgadị ọkpọ limited golden governor n'ugboji oyimu uche na mezuo na gboo ọka aka mezuo ugboji gosi ya ihe ọma chalugo nwanyị ọma Continental Limited ezi oyime Samuel Wabi oyime ibugo ije mụ na egwu ọ dịla onye mmadụ n'ụwa ọ na-ekele ibe mena ibu jọnezu dọgụ ibu jọnezu dọgụ onye vidio Nene Communications Nigeria Limited anụgwọ mele mụ ya gba omela ọra nwanne baba omela ọra bụ enyi kwọmgba Omela ọra bụ enyi kwọmgba. omela ọra bụ enyi kwọmgba Omela ọra bụ enyi kwọmgba. omela ọra bụ enyi kwọmgba Omela ọra bụ enyi kwọmgba. Chimangozi mọ anụ fọnishọ n'Abuja ego yi nọ n'adịrị gị mma ego yi onye ma o ekene kenele m oyibo onye jere aba ngwa kenele m ebe dị n'ọka mụ chipsi ga-ebe
obodo anyị nwanne ejele mmadụ emeka gwara gị ya ejebego okwe na ha so si ya n'ugwe nwa bụ n'obi ya alụsị m ụjagbo ka onye macha ya n'ugwe ma bụ n'obi kọsụ masị nwadị gbagbo na alụ ọlụ onye mana ka dịrị gị mezọ iji ekwe ma mụ gị nye m oge egwu nwanne jikwa nwanne Is your boy, DJ S Shine Best International. Honorable Emmanuel Obiajulu Nwanosike, Iyamonye Muleri, Member House Senate. Romano Sibe, Baba Raminanya, Oye Baba Raminanya, Enjoy it. Ebo Mujala Washu, Ebo Mujali Buzo, Asumafa, Onyaji Jawashu. Visit Wakaya, was I one who in a wall on Naya, enjoy him one now. Everybody will ever put the Buzo, who never comes to know. And I can never know. When you let the boy one day, Maka, when you let the boy one day, Maka.